Now the new moon may appear this time around, may appear with a bright shining star. Follow the spiritual steps. The only thing I got to begin, congratulations. You see, as I always say, every problem has a solution. But why the problem persists, or why it looks as if the problem na inabata solution, but because na inwebe contact with onye na-anu ihe mmụọ na-ekwu, onye na-aghọta spiritual things very well. But I'm praying for you that is joining this program. As you share this program, my prayer for you is that this star that appeared alongside the new moon, your destiny will shine brighter than this star. And this time around, no demon will be able to stop you. This time around, no principality will be able to stop you. This time around, no power of darkness will be able to stop you. In the mighty name of Jesus Christ. Before Nkuzibe Iye Basara, this particular moon put on now, I want to clear the air. I'm an end with 12 months in a year. Now the moon is coming out the 13th time in the year according to Romans calendar. Okay. Mbai gaba the month of February, that is February. February that is when the first new moon of the year will appear. So, nkana putakita, but the 13th time, manihai kadekuniabu according to the Romans calendar. Now, I have told you, mbai bido kusibiha basal new moon. I've told you now every year. Now the moon napota 13 times. I have also told you that there ain't reason Chineke ji we gwa umu Israel na ka mgbidi Jericho we da na ha ga-agba mgbidi Jericho kirikiri 13 times. And some preachers said na Chineke gwara umu Israel ha gba mgbidi Jericho kirikiri 7 times. But akuzigo mi n'ebe a ni ihe ha gbara mgbidi Jericho kirikiri abụrụ 7 times, not 13 times. Nakwa ege ntị, share kwa the broadcast, pikwara maka na share button. Nakwa ege ntị, maka ọlụ mbụ nkuzi. And ihe m na-akụziri gị bụ ihe na-amarọ. Ihe m na-akụziri gị bụ ihe most of the pastors and prophets na-amarọ, even reverend fathers na-amarọ. Ihe m na-akụziri gị bụ ihe most of the native doctors, ndị dibịa na ndị eze nwanyị, in fact ndị eze nwanyị amarọ dị acha acha because ndị nke ahụ nwere nke ha ma. Tọọ nani piara maka na share button. Ọ ga-abụ emesịa, you can revisit this video, watch kwa ya ọzọ, pick here 1 or 2 things dị gị mkpa na ya. Now, ana m akọwara gị na ụmụ Israel gbara mgbidi Jericho kirikiri 13 times, not 7 times dịka a gwara anyị. Now, when you read your Bible, you find out that Chineke gwara ha sị ha na unu ga-agba mgbidi a okirikiri abalị asaa. Listen again. Na unu ga-agba mgbidi a okirikiri abalị asaa. Ama na m akụzi gị na this page. But ihe nji emetụ ya aka kịta ka anyị wee gaa bụ for the interest of ndị na-join anyị ọfụ. The woman of God, Ugochi Sam, God bless you. Maka ndị na-join anyị ọfụ, pịara maka na share button ka ịghọta ihe na-ekwu, gee ntị ka ịghọta ihe na-ekwu. Now, Chineke gwara ha gba mgbidi Jericho okirikiri abalị asaa, correct. Mana ọ gwa ha na the first 6 days na ha ga-agba mgbidi Jericho okirikiri once every day. I will take it gradually ka ịghọta ya, ka ị wee malụ ma ihe anyị na-eme ọ dị biblical ka anyị just na-eme ọsọ n'uche, that is ihe anyị chọrọ. Okay, ọ gwa ha gba mgbidi Jericho okirikiri 13 for 7 days.
each day ha ga-agba mgbidi a 7 times. So each day ha ga-agba mgbidi a once for the first 6 days. Then already the 7th day, na ha ga-aga around the city of Jericho 7 times. Gekwanti. 7 days ka ogwa ha na ha ga-aga around the city. 7 days. But the first 6 days, but once every day. That is 6 times. The last day, but the 7th day, ka ha ga-aga 7 times. Now when you bring 6, add it to 7, onye get 13. If you like, abanye 2025, check ibe new moon, iyo ga appear about 7 times. So, I mean, iyo ga appear about 13 times. And remember, n'ụwa na-aga round, na the moon kwu ofu ebe, the earth na move around. Otu geography sikuzila anyị. So the earth is moving around the moon 13 good times. Sorry, I know you'll be hearing me. The technical department can fix the light. So 13 good times. And the Nkapota today, early morning today, bo the 13th new moon. Nkapota early morning today, but the 13th new moon. Share go to the program. Share go to the program. Share go to this video. Now, abatakwa next year, the moon gaputakwa 13 times because the world will revolve around the moon 13 times. Remember, the Israelites marched around the city of Jericho 13 times. Akuzilungeba. Okay. Anya agwago gi reason ejinwe another new moon before the end of the year 13 times. Imaluge now. Fine. Now, this particular new moon, bialunu didi egwu. Onwa na-eji abani awa mananka ji ụtụtụ 4:35 a.m. ọsọfesi ya 4:35 a.m. n'ụtụtụ a the new moon surface ya. Gịnị ka ọnwa ji were ụtụtụ wa? Ihe nji akụzili gị abụ ama m na ọ bụ na the message mpasịrị mgbe ọnwa cha red Friday before Saturday, ihe me na Okija me ndị mmadụ wee nwụọ. Ọ bụ na the message mpasịrị mgbe ọnwa cha blood, mgbe ọnwa turn bloody. Ọ bụ na people nụrụ ya, follow the instructions. I don't think na ihe me na Okija aka emecha na ahụ o si me. I don't think na mmadụ na-anwụrụ karị nwụcha. Because share m nke a nna me broadcast na yogi share the broadcast. My page had monetized and I don't have the intention monetizing this page. I am not here for business. If you come to my ministry, you know that I don't even demand tithe. I don't demand seed, sowing seed. All these things when go na ministry, I am not into them. I can monetize this page to make money, but I am not monetized. I just want to make sure I deliver the message I have. If this message was shared well, circulated that Friday night, some of them may have been saved, will have been saved. Now, share the broadcast. No one negi mobonye nke goga barulu. Okay. Now, onwa ji ụtụtụ wee wa na-abịa bulu star kpakpando na abụke ka ọkụ. Onwe ife nchọ ịgwa gị now. Take good care of nwatakịrị ọbụla amụrụ na your family monokirikiri unu between now and the next new moon. Gekwa m ntị.
nwatakịrị ọbụla amụrụ between now and the next new moon, because of the star, so ọnwa wee pụta. Ka m chetara gị something. When Jesus was born, ndị na-ebe a na-azụ atụrụ, Bible sị na ha fụrụ kpakpando ya. They gave the report, we saw his star. That means onye ọbụla nwere star nke ya. But these people enega anya fụ na this star bụ star ndị eze, na ọ bụrụ ofeke ka ụdị star nwa na-apụtalụ. Ngwazia gị, where is Ifeanyi? Ifeanyi should be dropping my WhatsApp number. People are demanding the WhatsApp number here. Okay, you are busy. Do it fast and drop the WhatsApp number. Now, the day you were born, there is a star that appeared. I ain't gonna teach in Inca. It will be for another day. But we are talking about the appearance of the second new moon, Nimo 1 December. Now, Obiano Toto, number 1. Instead of Habani, Onwa Jiabia. Number 2, Oputaro alone, Oputa with a star. Onye na da half new moon, eboboni no kete ina ne no boni da half new moon, relax ya. Ordinarily, onwo bosi ga no onwa ina anye manfo onwa no katakwa ife ya. Cloud na cover onwa, you don't say you are not aware of it. Now, onwa nke apụtara ihe a n'ụdị anyị nwa si eme study spiritually, anyị read gị ya wee fụ na ihe ọma na-achọ imelu people. Now families are going to raise great men between now and the next new moon, unless if they are not ready to follow the spiritual instructions. Because share this broadcast. Share go to this broadcast. Can you may say so? I don't know if you have shared the broadcast. Share it, please. All the very important. Greatness is in the air. Look at that star. Look at that star. I have come to announce to you that greatness is in the air. Nobody shall become somebody. It will only take a divine connection. Mark my words. Nobody shall become somebody between now and the next new moon. Mark my words. Let a giant, let an Iroko rise from your family. Do I even need to teach you? Now every family with Joseph. Every family with Joseph. Onye but that Joseph. Onya chineke choke sinakea we no afa family aha. Onya chineke choke sinakea we liberate that family. We change story that family. But immediate if powers of darkness in them, abatan of the family, a blues or target that person. A target Rania silence the entire family and unanswerable. But because of the appearance of this new moon that appeared in the morning instead of appearing at night, and appeared alongside with a star shining bright like this, I decree as a prophet of God that your family, a Joseph is rising from that family, and that Joseph will become an Iroko, and that Iroko will be a human being. Oga bokosi okosisi ga oji mano ga madu in that family, and no power of darkness will be able to stop it. I will give you the rules. I'll tell you things to do and things not to do this period. Because of the people that are accusing us on the internet, na anyị fụrụ ihe ga-eme n'Ọkịja, na anyị fụrụ na a ga-enwe ọnwụ ndị aka ha dị ọcha mgbe ọnwa chala ọbala, na anyị kwurie mana anyị enwetara solution, na ije ozi anyị bụ prophecy without solution.
they know they are not telling the truth. Because if you go and rewatch that video, you will find out now that prophecy was solution. Oh, when he has to give me, when he has to get me, number one, I bag open a bar, he chori adron nukumpa, no do no apukwana. That is number one solution. Number two, I say opugodo niga a make a little move. Go Psalm 91 and Psalm 118 from verse 10 to end. So those of us that came to the internet to accuse us, na anyị fụrụ ọnwa ka ọnwa chala ọbala, na anyị kwuru na ọnwụ ndị aka ha dị ọcha kwue na Friday, ndị mmadụ nwụsịa na Saturday, no prophecy without solution. They know they are lying. Number one, agwa gị ọ bụ na ebe ị na-eje adịrọ mkpa rinne apụkwa na apụ. Agwa gị na Friday. But the problem bụ na most of those people are there follow page anyị. Ndị nke kwesị ka ha pịkwa n'aka na share button ka ndị anaghị follow wee nwee ike ghọta sonye ma na o nwere information dị otu ha na pass out. Some of them to share the broadcast now they have very difficult. Can you please share this one? Can you please share this particular broadcast? As I said earlier, open at this message got to them. Open and then follow the good at sharing our broadcast. Some of them may decide to stay back at home. As I said, as a warning in Yelukuru, stay back at home. Number two, some of them may decide to read the 2 passages of the Bible if they must go out. But in Yokata, share the broadcast. Share the broadcast. Odika Nayogi ka Facebook wekoba mugo. I am not running a monetized page. Ozioma kaina basa. And I am praying for whomsoever that is hearing me this moment. Evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. I said, evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. Evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. Amen. Now, otu onwa siputa now. Gini ka igeme? Ka iya aneku maka greatness. Divine connections, open doors, shining brighter than stars in families. Kedi ya igeme ko weputi ife. Take note. Number one, get your honey ready because it will start now. Tell him to start dropping my phone, my WhatsApp number. Take note. Get your honey ready now, because it will start now. Number two, get ready with salt, because you have to do the salt bath this night or first thing tomorrow morning. Number three, be ready to give alms to Onye Kamma tomorrow morning. Also, some people are saying, na anyị na-enwe prophecy without solution. Ekwugokwa m ụzọ ihe ịtọ now. Get your honey ready. Number two, dị ready drop nnu na mmiri ga-eji saa arụ n'ụtụtụ echi. Number three, dị njikere inyere mmadụ aka. Ọ bụ na onwe ndị na-eso m ma ihe anyị na-eme, dere m na comment section our biblical backup maka ekpere anyị na-eme na new moon na ụzọ ga-emeghe ebe Chineke gwara anyị na ụbọchị mbụ nke ọnwa ọfụ
na ya ga-eme ka ụzọ mechiri emechi meghe. Mmakwa na ọ ga-emere mmadụ today, ọ ga-emere families today. This is the day of the new moon. It appeared early this morning. Kedu ebe Bible nye gwara anyị? Drop it on the comment section ka mama ndị nọ na class here ọ na-amụtakwa ihe. And if you have not shared the broadcast, share the broadcast please. Chineke si, on the first day of the new moon, doors, every closed door, that closed door, the door the enemy has closed in your life, the door the enemy has closed in your family, shall be made open. In your family, I am praying for the door to your business. I am praying for your womb. I am praying for the closed destiny. God bless Samuel Nweke. That is Ezekiel chapter 46 verse 1. He is the first person to drop it. The book of pen and paper ready. Get your pen and paper ready now. Because I get directives, instructions, spiritual steps you get take. If you really want this greatness, I know more where January 2025. Chineke gosigi funanya. Chineke gosigo mu funanya this morning. Mana ebe nwe problem bụ mmadụ one na afụ ya, mmadụ one na read ihe mmụọ, mmadụ one ga-asị gị bịa na ihe Chukwu kwu, na ihe Chukwu na-ekwu, na ihe ọ na-egosi. Dịka m nwere iwe, m nwere mwute n'oge ndị mmadụ nwụsị n'Ọkịja. Na-ajụzi, does it mean na ndị anọ n'Ọkịja ma ndị dibịa ma ndị prophet ma ndị onwere onye follow sign a? But I saw it. I saw the danger sign. And I made the announcement. Now, Chineke gosigokwa another sign. Na mbuni enu na-abịa. Mbuni enu na-abịa, greatness na-abịa. Mana o ndị ga-adị ignorant, ọ pụta osi n'ọnụ ụzọ ha gafee, baa na be onye ọzọ. Chukwu ekwekwa na ọ gaghị agafekwa m. Because ana m adị spiritually at alert. Inwe ike bụrụ ndị ụlọ abalị. Mụ nwa bụrụ na onye ụlọ abalị. Ana m amụ anya abalị na amụ anya na nche. So get pen and paper ready. The WhatsApp number is there. Ndị na-achọ WhatsApp number ọ dị ebe a. The pen and paper ready ka iwelekwa instructions. Ka ọ ghara ibu echi isi na anyị nye prophecy. Mana anyị agwarazighị ihe ị ga-eme. Then ebe agwara anyị maka honey na mmadụ ka ọnọdụ ezinụlọ ya na-adịrọ mma. Mmadụ alaiki ọzọ ihe na-eme na ndụ ya. O wee welu mmanụ aṅụ detu niile. Lacha mmanụ aṅụ ahụ. Mgbe mmanụ ahụ tọbara ya ụtọ n'ọnụ, okwu bieri onwe ya okwu. The next thing of will be positive changes. Ihe bido change be na ndụ ya. Number m ga-ajụ ajụjụ na abụ. Kedu onye dị ihe alachalụ mmanụ aṅụ na Bible? Ndụ ya wee change be ka m wee ma ndị na-aghọta ihe m na-akụzi. Ka m wee ma ndị na-esonye ọfụma na klaasị m. Number 2 question bụ kedu ebe ọ dị na Bible? Dịka ị na-adrọpụ nke na comment section ka m kpekọdụlụ gị ekpere nke mbụ. Whether the enemy likes it or not, because of the word of God that can never be changed. Kama okwu Chineke na-agaghị abịa na mmezu n'igwe n'ụwa agabiga. Every closed door in your life, every closed door in your family must open. That door the enemy has closed, because the word of God has said that on the day of the new moon, that door shall open. Because this is the day of the new moon, let that closed door in your life open. In the mighty name of Jesus Christ. Amen. Now, the person, somebody in the comment section here, we kwuo ihe we change na ndụ ya bụ Jonathan. Mana oke nwere onye gwara anyị ebe ọ dị na Bible. We cannot go outside the word of God. The Bible is our manual. Ime bụ manual. The Bible is our manual. Nke anyị enwetara na Bible anyị arapụ ya. Ọ dị gị mma na ị ga-share this broadcast so that if you open
later you can still watch it again. Share the broadcast, number 1. Can you watch here also? Share the broadcast, number 2. Can you hear somebody else? 1 Samuel chapter 14 from verse 24 to 29. Take it to 29. 1 Samuel chapter 14 from verse 24 to 29. Write it down. Kamani yari sigi na ina mi na adro no ku Chineke. Now, we get makahonia. Let me say it again. Makandi ofu. We get honia. Mananga pepele na bania. Sorry, na bania. And the early morning tomorrow. Take a good quantity of it. Not overdose. Manango de manaro. Oda ebu madu kamanya. Lacha manango. Mgbe ahụ ọ na-atọ gị ụtọ n'ọnụ, mepụ ọnụ gị, kwubi ihe ahụ ị na-achọrọzi na ndụ gị ọzọ. Gekwa m ntị. I have always told you, every problem has a solution. Onwero problem na-enwero solution. Ihe iji eje n'ụlọ ekpere a na-eri gị, ndị amụma na-eticha gị, anaghị tight, anaghị seed, anagi ego consultation, asigi go ife nsọ, anakosia ga ego niile yet onwere ihe na-echange na ndụ gị. It is because the nwebe an encounter with somebody that hears what the spirit is saying. Inwebe encounter with onye na-anụ ihe mmụọ na-ekwu. Gee m ntị ọfụma. Praise the Lord. I hope you are hearing me. Okay, are you hearing me? All right. Get into your fuma. Ige wolo obele nnu. Obele, small salt, a pinch of salt. Nkubi ihe gbasara nnu ana m adọkwa ndị mmadụ aka na ntị maka ọnwụ Ebola. Oge Ebola, ịmakwa ka nnu si wee kpochapụ ndị mmadụ. Dịkwa very careful. It is not the quantity of salt itinye na mmiri ji saa arụ, mba, kama ọ ihe ị na-ekwu n'ọnụ. Number 1 bụ ihe ị na-ekwu n'ọnụ mgbe ị na-asa arụ. Nke ịbụọ bụ ihe ị believe n'obi gị. Oga, by the time muna gị ga-finish, ị gaghị enyezi onye amụma ọbụla ego ka ọ kpere gị ekpere. Ana m ekwu nke ndị dibịa na nke ndị eze nwanyị. Ana m ekwugodu nke ebe m nọ na ya, ebe m belong, n'otu ndị amụma, ndị reverend father, ndị ụkọchukwu, ndị pastor, ndị evangelist. Let me tell you, any of them that is demanding, any of us that is demanding money from you for prayers is a thief. Sow seed. Ndị ori ka ha bụ. Kwa ụgwọ consultation, gba consultation fee ka iwe man of God. Ndị ori ka ha bụ. Nobody gbara kaadị n'ime afọ man of God. Ndị ori ka ha bụ. Akụzigolu gị maka tithe gị, mana ka m yara ije ebe a ha ga-atụ m okwute. Nje na side tight, ha ga-atụ m okwute. Mana thank God na man be mmadụ tight before. Nwelugide ọlụ a lụọ ya for 25 years. 25 years nọ n'ọlụ a. Thank God na man be mmadụ tight before. That is asibe mmadụ weta tight before. Mandi na anaghị seed, mandi na-elebe gị ihe nsọ niile. A na-elekwu powder nsọ, perfume nsọ, ma okwuma nsọ, ma aja nsọ, mmiri nsọ, mmanụ nsọ, ogiri nsọ, ogiri okpeyi nsọ, handkerchief nsọ na towel nsọ, pilo nsọ. Egbue na ndị mmadụ egbue.
By the time you follow spiritual steps, you cannot go close to those people again. You can't have Gazi Hansu again. Gekwanti. Eku na mama njebe tight no. Maka nje na tight ha ga-atụ m okwute straight. Maka onya ka many of them jeri. Many of us jeri. Follow these steps. And forget that, delete a number that native doctor in the phone again. Now, all more na wagi. Ndini nenye testimony. Ndini follow anye ba nenye testimony. Listen. Follow these steps. You will be left with all that option than to delete number that is a one. You get delete number that video that dibia. Delete a number that is a one. Because he got phone chineke. There be a solution to your problems, manema bro. Nga piara makana share button kai gaba. E pronounce. Piara makana share button kai gaba. Number 1. Agwamgi. Iwelo obele nnu, a pinch of salt. Itinye na mmiri geji saru. Ime nwe ni ma abani a. Ọ dị mma. Ime nwe n'ụtụtụ echi. Ọ dị mma. N'ụzọ ụtụtụ. Ikukwana nnu, ikukwana spoon nnu. Ijikwana spoon kue nnu. Okwu otu a. Biko kedu ebe Bible nyela backup ya, somebody drop all me. Ndị ikom obodo a wee sị Elisha, biko na ọnọdụ anyị dị mma n'anya ndị mmadụ. Ndị na-ene anyị anya na-eche na ihe na-agala anyị ọfụma. Gwa m ebe ọ dị na Bible. Ndị na-ene anyị anya na-eche na ihe na-agala anyị ọfụma. Ha na-eche na ihe na-agala anyị ọfụma mana ha mara na anyị na-eme amadu ụwa George. Man of God n'anya mmadụ a ga-asị na ihe na-agala anyị ọfụma. Mana man of God isolo anyị na lue na be anyị. Imana onwe ihe anyị dịka ya. Mana ndị na-afụ anyị n'ụzọ, ndị na-afụ anyị na street na-eche na ihe na-agala anyị ọfụma. That is 2 Kings chapter 2 verse 19. Thank you Chukwuemeka Adibe. Enwe m ndị klaasị ma ụmụ akwụkwọ, ezigbo ụmụ akwụkwọ nọ na klaasị Erika Ọjị Chinyere, God bless you. 2 Kings chapter 2 verse 19. If you go back and share button, because I'm na ị ga-enwe need to rewatch this video. Before Nkuchoku, I'm na need to rewatch this video. Also, can you do it this night and still do it another morning? You can do it 4 times. You can do it 4 times. Today, tomorrow, next tomorrow, till even January 1. Chelana my best side there. It was your belly nutiana milli, where Saro. Mbaiti chalunu and a milli. Go 2 Kings chapter 2 verse 19. In a decade, go 2 Kings chapter 2 verse 19. Ndị ikom obodo a wee sị Elisha na ọnọdụ anyị dị mma n'anya mmadụ, mana nke bụ eziokwu bụ na anyị nwa mana ọnọdụ anyị adịrọ mma. Ife ada agala anyị, ife ada agala famili anyị, mana ndị na-afụ anyị n'ụzọ na-eche na ihe na-agala anyị. O wesị ọbụna unu chọọ ka ọnọdụ unu dị mma, wetara m ọkụ ọhụụ, tinyekwanụ nnu n'ime ya. Ewetara ya ọkụ etinyere nnu, ọ gaa n'ebe mmiri ya si asụpụta, wetụba nnu na mmiri a wee sị, otu a ka Jehova sịrị, emego nka mmiri a bụrụ ihe ga-enye ezi ndụ. Ọnwụ maọbụ ala na-adịghị ekwe ka ihe ka aka. That is ọnọdụ ọjọọ niile afọ ị na-ahụtabu na ndụ gị na ezinụlọ gị na ọma adịkwa ọzọ n'ime ezinụlọ gị. Bible si ewee mee ka mmiri a bụrụ ihe inye ezi ndụ ruo taa, dịka okwu Elisha si dị nke o kwuru 2 Kings chapter 2 verse 19. Ịgụsịa ya kpee ekpere, iwe welu honey, iwe welu your honey, ọsọ gị gbarịa 1 spoon, ọsọ gị wunye ya wunye n'aka gị, lachaa ya. Chetakwa ebe ọ dị na Bible. Chetakwa ebe ọ dị na Bible. 1 Samuel chapter 14. Egụa ya, egosịa ya, kpee ekpele. Ị na-ekpezi ekpele, iwelụzia mmiri a na-asa arụ. Gekwa m ntị. Ị na-ekpezi ekpele, iwelụzia mmiri a na-asa arụ. Mgbe afọ ị na-asa arụ, emechikwa n'ọnụ gị kpakam. Ọ bụgodu na ị chọrọ ikwupụta ihe mmadụ na-anụ, ị na-ekwu ya n'ime obi gị. After all, nwaanyị oru ọbara si
n'obi ya. Bible si o wee kwuo okwu n'obi ya si. So ị na-ekwu ya n'obi gị, i were ya na-asa arụ. Ọnọdụ dị otu a ka m achọrọzi na ndụ m ọzọ. In the mighty name of Jesus, achọrọzi m ya na ndụ m. Mmụọ butere ya buru ya pụọ na ndụ m. Let it not be my portion again. In the mighty name of Jesus. Ana m awụchapụ ya. Today is the last day. Ị na-ekwuzi ya na-ekpezi ekpere along the line. Ị na-ekpekwa ekpere na-asị na ihe dị otu a ka m chọrọ ka o bidozie emebe na ndụ m from today. From today, mụnwa bụ Ifrem Ọnọnye, ana m ekwu okwu ọma n'isi m, iru ọma ga-akpọ m, ihe dị mma ga na-eme na ndụ m. Begin to pray, make positive declarations. Between now and the next new moon, aga m abanye n'ọdịmma m. Between now and the next new moon, ihe ọma ga-ebido mebe na ndụ m, and so on and so forth. Ama m na mmadụ ghọtara ya ọfụma. Iwe mechie ekpere a. Oh, ndị na-ede can I use sugar? Can I use sugar? Agụtara ọnụ m sugar na Bible. Biko, alakọ na mụ na Chukwu. Agụtara m sugar na Bible. Ọ bụ na ị nwere honey n'abalị a, ụtụtụ echi chọọ ka isi gote honey. Ọ bụgodu ndị 120, you can use it. God bless you. Now, imeche ekpere a n'abalị a, ị ga-emekwu ya n'ụtụtụ echi. Biko ka nna ayọ gị, mekwa ya n'abalị echi, mekwa ya n'ụtụtụ ga-apụta nwanne echi. Doo onwe gị nsọ ka ife ihe Chineke ga-eme na ndụ gị. Doo onwe gị nsọ abalị ndị a ka ife ọnọdụ ga-agbanwe na ndụ gị. Now, cheta na ọ bụ na imesi ya n'abalị apụta echi, chọọ onye ka mma somewhere. Chọọ onye ka mma somewhere. Meere onye ka mma amara. Chọọ onye ka mma somewhere. Meere onye ka mma amara. Dash onye ka mma something. Ọ bụgodu 5 naira, 10 naira, 20 naira. Ngwazi n'ezi ebe isi afọ kwaba okpu dị. Ka anyị wee banyezi ya 2025. Abalị ga-abụ cross over night. Gee m ntị ọfụma. Onye chọọ ịgba club, onye na-like ije gba club, night club, 31st night, ịdị free. You are free, ịdị free ije gba club na 31st night, no problem. It is your matter. Number 2, ọ bụ na ị chọọ ije cross over night, ka ije wunie enu gba egwu, no problem. Mana chetakwa, ikekwa, asị m ikekwa, 2020 ije cross over night, gote sticker ede 2021, the year I must make it. 2021 ga imekiri ya. 31st December ijebekwa cross over night. Gee m ntị ọfụma ka ị ghara ime mistake. 31st December ijebekwa cross over night. Je go sticker nke de 2022, the year I must take it by force. 2022 aga ikanokwa otu ino. 31st December ijebekwa cross over night. Je gokwa sticker nke ge 2023, my year of divine turnaround. 2023 aga ikadikwa ka ede. Elue last year December 2023 igabakwa cross overnight. Anyị nwasokwa me cross overnight. Mechakwa cross overnight. Gokwa sticker 2024, my year of overtake, pursue and recover. 2024 for the abanina abokogu, yet onwere ihe change na ndụ gị. Now let us try something different. Are you hearing me? Something different, man. The way this moon appeared this morning, God gave me the inspiration. The way this moon appeared this morning, God gave me the inspiration. When I got try 31st December, buy a stick of candle. Listen,
munye candle na begi by 20 minutes to 12 midnight. Nolu begi bele cross over. We are trying something different now. You may not understand me because you are used to 31st night, crossover night. What has changed in your life since I remember year 2023, my year of double blessings? What has really changed in your life? Reality. Try go to this year. Open access to scatter candle. Onwe candle ana scatter candle. On one day nasi, how do I get scatter candle? I got my phone number within the east. Okay, send the scatter candle. Anyway, ebobonino. Mano de nafia. Igote scatter candle. Amunye kwa nyani muno. Ima kwa naona abaka egbe. Ima kwa na candle anwe onwugide wala ke explode we. Bua. Therefore, amunye kwa nyani muno ke yare bono mmadu oku. Listen again. Obudi nwetoro scatter candle, go and buy a stick of candle, any candle. Muni oku na begi. Aka nga bia achi before 31st. Nyege Bible backup ge. Onwugide ọ na-enwe na-ekpe ekpere gị wee banye arọ ọfụ. Ịbanyezi arọ ọfụ, mee onwe gị ka ị nọ indoor. Mee onwe gị ka ị nọ indoor from 6 a.m. to 12 noon. Anyanwụ dị n'etiti pụtazịa, let your celebration begin. Mgbe afọ ị nọ indoor na-agụ Psalm 40, now go Isaiah 43. Take note. Take note. Now go Isaiah 43. Yana Isaiah chapter 65. Isaiah 43, 1 to end. Isaiah chapter 65, 1 to end. Where you are now indoor. From 6 a.m. January 1 to 12 noon. Makande nasi non awful revelation no one chalo bala. Awful revelation no one chalo bala. Man ogwazi solution. Hada go hezioku. Ana ma gwakwa gi hi ga eme now. Inocha indoor with these two passages of the Bible. Okwa 12, let your celebration begin. Before I end there, can we go onye nonso Anambra State? Na anyị nwa ga-enwe solemn assembly na Ephraim Ononye Ministries worldwide. No bosi. Ichati anyị maọbụ ịkpọ this number 09166495045. Mobu all other numbers anyị erika. Anyege direction. Inwe ike bịa solo anyị no solemn assembly na January 1. It will be a 3-hour solemn assembly. Anyị ga-anọ n'iru Chukwu for 3 good hours that first day of January. Open in nọrọ within ebe ọbụla ị nọ. We know America, we know London, we know wherever you are. Ordinarily possible unless we know all. Open in all. The boy will get indoor from 6 a.m. to 12 noon. Every city na mad every city na gi. Onya can you see no them and they gonna beg we may cross overnight with that scatter candle or any other candle, white candle, white candle, white candle. Imechazia the midnight, sorry, imechazia the indoor. Iputasi onwe hicho ili libe. Then fonde gabia obosi. Fonde gabia obosi. Iwe kedela message na message box.
jee na messenger deela anyị message ọ bụrụ na WhatsApp. Ọ bụrụ na ị na-achọ direction deela anyị message na messenger ọ bụrụ na WhatsApp. Enye gị direction. Abụda na onwe gị ihe ị ga-eri. We are making provisions for you. Immediately it is 12 noon. Anyị finish go our solemn assembly. Kedu ihe ị chọrọ iri? Ị ga-ata pepper soup, ọ dị ya. Ị ga-eri jollof rice, ọ dị ya. Ị ga-eri white rice and sauce, ọ dị ya. Every provision, if ọbụna a na-eri eji eme celebration, we are providing it for you. Ka ị ghara ịbọda bụ onwe gị ka mgbe ọsịsọ sie nri wee bịa gaba. Ihe ị ga-eri dị. Ọ bụ na ọ ga-ekwe gị mee. Gị na family gị mee na cross overnight na be gị. Ọ bụ na ọ ga-ekwe gị mee. Gị na family gị mee cross overnight na be gị. Then after which no indoor 6 to 12 with Isaiah 43 and Isaiah 65. Then ọ bụ na ị ga-abịanwu obosi, ọ bụ na ị ga-abịanwu, ọ bụ na ị ga-abịanwu, the solemn assembly ga-ebido by 9 a.m. mechie by 12 noon. Iribezi oriri, agbakwa n'ọsọ nni. Ịmakwa na mụ bụ onye oriri, ị ga-eri, agbakwa n'ọsọ ihe ị ga-eri. Ihe ị ga-eri na ihe ị ga-aṅụ. We are well prepared for you. We are not demanding money from you. O nwere ego m na-ana gị. Ọ bụ na ịma m ọfụma, ị ga-ama na every first Sunday of the month na m na-enye ndị mmadụ nni free. If you know me very well, you will know that every first Sunday of the month m na-enye ndị mmadụ nni free. Ana m ana mmadụ ego. Ana m anaghị ego consultation. Ana m anaghị ego counseling. Anaghị agba kaadị afụ m. Ana m anaghị seed. Na ị ga-eso seed. Asịbekwa gị kwa tithe for the first time. Ọkwụ ụnụ nwa bụ ndị Chineke si n'aka m gọzie na-eji aka unu na-edimandị account number na-enye unu na-etinyere m ego. In appreciation. Ọ bụ ụnụ nwa bụ ndị Chineke si n'aka m gọzie na-eji aka unu na-edimandị account number m. Ma ndị na-asị nye ha direction ha kpụtara m efi. Ndị na-esonye na Facebook na-afụ ya. And aka m na-ekpekwa ekpere onye ọbụla n'ebe a, before the next new moon, hear me. Ihe nyoredebe gị ka ị pịara m aka na share button. Ihe nyoredebe gị bụ ka ị pịara m aka na share button. Before the next new moon, something tangible will happen in your life. Ka ị wee kweta. Ka ndị na-ebo gị wee kweta. Ọ ga-eme ka ndị na-ekwere ekwe n'oge around kwenye. Ọ ga-eme ka ndị kwere ekwe n'oge around kwesizie ike. Something great that will come from God, that will put smile on your face, that will put smile on the face of your family, will happen in your life, will happen in your family between now and the next new moon. Ka iwe mama mbụ onye amụma. Ihe eji ama onye amụma bụ okwu ome. Ihe eji ama onye amụma bụrụ na enile ọgwụ ebe a na ọgwụ ebe a na ọgwụ ebe a. Ihe eji ama onye amụma bụrụ ịbụ ọgwụ be mmadụ. Ihe eji ama onye amụma abụrụ igbusi economic trees si na mmụọ ọjọọ nọ na ya na-egbusi osisi dị be mmadụ. Ihe eji ama onye amụma abụrụ ịgwa gị na onye akechiri gị. Na ihe eji ama onye amụma bụ okwu ome. Ka Chineke gọzie gị, dere m ozi na WhatsApp. Drop our WhatsApp number ebe ahụ now. Drop ya again and again. Ka Chineke gọzie gị. Ka amụma m bụrụ n'isi gị kịta bịa na mmezu. Something tangible. Ndị mmadụ ga-ejisi gị how manage. Iwe gwa ha n'iso wee mee ekpere new moon. Chetakwa ihe ngwa gị maka itinye nnu na mmiri wee saa arụ.
ịlacha honey na ikpe ekpere dị ya ime n'abalị a ime n'ụtụtụ echi mee ya till January 1 meri ya gaba till January 1 maybe every night and every morning till January 1 na-ekwu okwu ọma n'isi gị na-ekwu okwu ọma n'isi family gị na-ekwu okwu ọma maka ọdịmma gị kwuo ihe anyị na-achọrọzi na ndụ gị ọzọ nye emesịkwana ihe anyị na-achọrọzi na family gị ọzọ nye emesịkwana ka Chineke gọzie gị ihe ọma mere gị mere family gị in the name of Jesus Christ. Ndị ga-achọ ka ha nweta the scatter candle a ga-emere gị away bill ije n'afịa ha na-ele 2000 25 15 mana anya dem dị ha. We don't do such. Just be ready to pay for the way bill. Though I get very few. Phone number onye get wiki mere gị away bill. Can chọrọ ịkpọrọ gị now. Maka ndị ga-achọ ka send ha the scatter candle ha ga-eji me midnight. Chetakwa na ị gaghị eje na crowd. Ị gaghị eje ebe crowd dị. Ọ na-agbakwa agba. Ọ na-agbakwa ka egbe ọ ga-emelụkwa mmadụ arụ. Ị gaghị amụnyekwa ya n'ime ụlọ ọkwa outside na be gị amụnyekwa ya be landlord unless ma na ya dị ebe ibi iwepụta ya na passage gị ya bụkwa na indoors. Nọmba onye ga-emere gị way bill bụ 091 66 49 50 45 ka m kpọọ ya ọzọ 091 66 49 50 45 ebe anyị ga-anọ wee mee solemn assembly bụ na the Israelites Assembly Ephraim Ononye Ministries worldwide ọ dị na Obosi na Anambra State very close to Idemili Junction na Obosi near Slaughter near Nonsi Ikeja Akokwagide ha. Send a message after the broadcast. Near Slaughter, Ebane Buano, behind the former Obosi police station. Behind the former Obosi police station. Namba Dugui Demili. We are still available to give you directions. Phone number onye ganyegi direction. Mobuni na Abia. Obuni na Abia solemn assembly na January 1. Please, where there is no candle. What can I do, sir? Oga candle the nafia now, golu stick, that candle stick, white candle. I said if you don't have scatter candle, you can buy the normal white candle and use it. Share quite this broadcast, other mama, onwe here could misiri. Watch it again. Kingwe kemal, kiyarima mistake. The breeze will not disturb it. Mbano, ikukwama menu ya. Mama menu ya. Debi na akoko. Ebi kuku na agaghị emenyu ya. Phone number onye ga-enye gị direction ma ọ bụ na ị na-abịa solemn assembly n'Obosi. Okay, you will come on the 31st night and stay till the next day. It's allowed. Accommodation day. Ndị ga-achọ ịbịa na 31st night dine wee lue January 1 wee solemn assembly. Accommodation day for it. Though I'll still make another video before then, but know it that it's allowed. 080 Maka direction 66 60 90 00. Okay, aghọtago m ife ị na-ekwu obi m esi amaka aghọtago m ihe ị na-ekwu. There is no candle in some of the Western countries in the Western world. I understand now. You are the light of the world. Position it in the realm of the spirit. Well, umwogi position at the candle. You what I think now. Come boy, also phone number again direction. Mobile in Abia Solemn Assembly 080 66 60 90 00. While phone number onye ga emere gị way bill scatter candle bụ 091 66 49 50 45.
I love you all. I'll keep praying for you. I'll be doing my best to make sure that you testify. And I'll be waiting earnestly for your testimony. God bless you. If you have not shared this broadcast, please share this broadcast for me. Onye na say please your own number. Okwana drop WhatsApp number member steady. Nekwa na comment section mbebu na anya ka ifu the WhatsApp number na ya na kpulugi na ya under your comment. And open it drop message na WhatsApp biko nwe ezigbo ndidi. Open it drop message na WhatsApp nwe ezigbo ndidi. Open na ngosigi candle ngosigi my WhatsApp imere mebele. And I don't want to give your message to somebody to reply you. I would like to reply you by myself. And when the admins, some of them, Daddy, please, are people betting this night or midnight? Yes, now you take your bet in the midnight or early morning tomorrow. Or in high kuleba. So, and when admins, and when secretaries, and they got azamugi, they got replying with your messages. But I would like to do it myself. I would like to reply you by myself. So please be patient for me. Be very, very patient. Message Erika, manefa adiro. I watch your post and you got for no gonna go so throughout today. Now, you got for chamon and the mauna about Christmas and all that. In Kobana, what I lulu about. So you got well I did oh. Drop what the WhatsApp numbers oh. I can't get any idea. But I am praying that it won't be long. You will begin to testify. It will not be long. You will begin to testify. Blessed Amaka, you will see me one-on-one na January 1. And what is now? Immediately after the solemn assembly, I pecharana eriboliri afbagomonde madu. What about the honey? How do we use it? Ngwanena sister Ngozi oskwagonwa. Eh? Okwa nkuchali yeni na maka honey eba. What is wrong? Or network? Yes, you can bet with one water, please. Ohaji Sabinus, you can bet with one water. Because play this video again. Can you yanku maka honey? It was a can webem ne kuoku. How many hours in Nogola neba? Because Meren mebere oh. I have taught you how to use the honey. Niga lacham manuanga. You will lick the honey. We go passage of the Bible. Now I've said it here now. So the betting is only in the midnight or so kwa. I said in the midnight or tomorrow morning. I'm just coming online. Nobody will explain anything to you. Just play the video. Play the video again. Share the video so that you can play it again. Sir. Okay, you are still in your office. Okay, God bless you. There is candle in Catholic temple. Walk inside the church building. You will buy one candle. It is even in United Kingdom. Thank you, Jovita. Some people say na there candle na obodo Igbo. Jovita gwana gigi na Catholic church di na UK na US. Ni lueba ni go te candle. Kodune kamona nde mmadụ n'ebe. How do I see you next year? Diana na WhatsApp. Join me na WhatsApp. Daddy, tell her to rewatch the video. Period. Amen. Amia. God bless you. Okay, I have to take my leave now. I love you all. Please keep sharing our posts. Erika. And by the time I get mepesi anya ndị mmadụ, ọtụtụ ndị pastor na ndị prophet eje chọọlụ ha ga-alụ. By the time I get watching ndị mmadụ secret to success. Most of the pastors and prophets eje mụọ mechanic for the eje mụọ shoemaker. There is candle in dollar shops in US. Mom, you go to Jaman say, God bless you. Can I in the US? God bless you. Keep holy. I don't understand what you mean. Oh, you don't understand what I mean by keeping yourself holy. Don't work in so.
rapụ ịgba alaba nkọ, rapụ ịgba iche na mmadụ be ewu. Ị na-ajụ m ihe bụ keeping holy. Jee ṅụọ ogogoro. Unu abịakwa ịkpa m ọchị today. Apụkwa m na dị m serious today. So God bless you all. God bless you all. God bless you all. I got master's questions in there. God bless you all. Share our broadcast. Keep sharing our posts, and I'll keep making sure that Oga Hetaka ndị eze nwanyị eluzube customers. Ị ga-abụzi their customer. Oga Hetaka ndị dibia ị ga-abụzi their customer. Ị ga-abụzi their customer. Because aga amasị gị ejezi na dibia kama m ga na-agwa gị secret ị ga-eji wee si n'ọnọdụ ahụ ịnọpụta. M ga na-agwa gị secret ị ga-eji si n'ọnọdụ ahụ ịnọpụta. M ga-agwa gị secret m ga na-ezunye gị ya ori ihe ị ga na-eme ọnọdụ ga na-echenji. Ifolo ya nwantịntị oge ifele dibia bye bye, ifele eze nwanyị bye bye. Ndị amụma arenji agaghị afụzi gị ọzọ. God bless you. Aga m akwụsịlịlị ebe a. I love you all. Please, I don't get how to pray with the honey. Rewatch the video. God bless you.